Umona Ubuka ya music nwere meaning. Ihina ma warrior kurebu sa warrior kurebu enwe hu heme ga ma. Ya bia no ya. Ajuloka e wala. Ndadozi abia. Credit to Dr. Sawario. I am. Ande jejeji sheli kagure bwanyo Anyị Lèma he. Ande baba ba sheli kagure bwanye Anyị Lèma he. Ande baba ba sheli kagure bwanyo Anyị Lèma he. Anyị na-elenwo Anyị na-elenwo Anyị na-elenwo Anyị Lèma hu beja boba Anyị Lèma he. Anyị Lèma he. Ayama Ijelebe. Ande jejeji sheli kagure bwanyo Anyị Lèma he. Le kwandori ande na bedo nye ka bongo Anyị Lèma he. Le kwandi shinde na rodo nye ka bongo Anyị Lèma he. Ayama. Le kwangoro ande na rodo nye ke nyengo Anyị Lèma he. Le kwandori ande na bedo nye ka bongo Anyị Lèma he. Ajuloka Mande jejeji sheli kagure bwanyo Anyị Lèma he. Mo kureku a Nigeria rebedema Ashila ense wiro mo bi na Dr. Sawario karindota Oni jegwu emeru anya na eba ya sala Anyị Lèma he. Anyị Lèma he. Anyị Lèma le kwandari ande na bedo nye kele ngo Anyị Lèma he. Graduate ande na rodo nye kenye ngoro Anyị Lèma he. Nde pension eriri ego ngo nye ga-akwụ ya Anyị Lèma he. Owere graduate eriri sho nye ga-akwụ anyị Anyị Lèma he. Usanyi nde mebi onye ga-arụ ya Anyị Lèma he. Ogwere kwe meme onye ga-eme ya Anyị Lèma he. Ajuloka Ndomanyi na-elenwo Anyị na-elenwo Anyị na-elenwo Anyị Lèma hu beja boba Anyị Lèma he. Remego gidomu bago hu beja boba Anyị Lèma he. Ego gitom ego go hu beja beze Anyị Lèma he. Politicians in the pere ponye ga hu mo Anyị Lèma he. Ayakata Ande jejeji sheli kagure bwanye Anyị Lèma he. Anyị Lèma hu beja yo Anyị Lèma he. Anyị Lèma he. Anyị Lèma he. Ande jejeji sheli kagure bwanye Anyị Lèma he. Ande jejeji sheli kagure bwanye Anyị Lèma he. Bahel Christmas. There are so many beggars, so many less privileged around Ganje Baresi. You are not obligated to do it, but for humanity's sake. Yenandi werikinye naka aka. Not minding magahe nyeugi back tomorrow or not. Ganje bara ojiji dele ande chika. Oh, you worry okawagegu. Ande jejeji sheli konye ke mengo Anyị Lèma he. Ande jejeji sheli kagure bwanye Anyị Lèma he. Sawa Ego gidomu bago hu beja yo Anyị Lèma he. Ngiba ego
kingdom bago beja bezi Anyị Lèma he le kwangwaro nde na bedo nye ga bongo Anyị Lèma he le kwandishi nde na rodo nye gelengo Anyị Lèma he Anyị na-elengo Anyị na-elengo Anyị na-elengo Anyị Lèma hu beja popa Anyị Lèma he Anyị Lèma he Anyị Lèma he. Alright, thank you very much for watching. Respect to Eze Wirowobina, Dr. Sawaria. Respect to you all.